abịakwala na agba nke abụọ iwetara unu ọmụmaatụ iji mkpụrụ abịdị ọ emebe mkpụrụ okwu. Abịakwala iwetara unu ọmụmaatụ iji mkpụrụ abịdị ọ. Ama m nka na-esonyere anyị nke ọma, na-esonyere anyị maka ọmụmụ a. Chetakwa na m na-agwa unu, gị nwa bụ onye Igbo, ka ihe ị ga-eme ka ọmụmụ asụsụ Igbo a, ihe ị ga-eji na-akwado m, ihe ị ga-eji na-akwado m n'ụzọ pụrụ iche agwụla gịnị? Ịhụ ihe onyonyo m a n'ihu akwụkwọ social media is share, like, comment. Inwe ajụjụ tụsara anyị ya na comment section. Ma chetakwa na m gwara gị, ọ bụrụ na ị nwere onye ị chọrọ ka m kụziere, ị chọrọ ka nwa gị ka ọ mụta ka esi asụ asụsụ Igbo na-ede ya nke ọma, kpọtụrụ m, nye m ya na DM, anyị ga-ewetara gị ya one on one n'ụzọ pụrụ iche. Ngwa ka anyị gaa n'ugbo ode anyị ka anyị hụ ọmụmaatụ ndị ahụ anyị ji mkpụrụ abịdị ọ mmepụta. Were anya n'ugbo ode anyị. Ọ na chi na a bụ gịnị? Ọcha, ọcha, white, ọcha, white. Ọ na chi na ị na chi na a bụ gịnị? Ọchịcha, ọchịcha, bụ nke ndị oyibo na-akpọ cockroach. Ndị oyibo na-akpọ gị cockroach. Ọchịcha, cockroach ị na-ahụ, ndị Igbo na-akpọ ya gị na ọchịcha. Ọtụtụ n'ime ndị Igbo ama na a na-akpọ ya ọchịcha n'asụsụ Igbo. Ngwale ọmụmaatụ nke atọ. Ọ na ke na ọ bụ gịnị? Ọkụ. Ndị Igbo na-akpọ ya gịnị? Fire. Ndị Igbo na-akpọ ya gịnị? Fire. Ngwale ọmụmaatụ nke anọ. Ọ na ne na o bụ gịnị? Ọnụ, ọnụ. Ndị Igbo na-akpọ ya gịnị? Mouth, mouth, mouth. Anya n'ugbo ode ọmụmaatụ nke isii. Ọ na ke na a bụ gịnị? Ọka, ọka, bụ nke ndị Igbo na-akpọ corn, corn. Ngwale ọmụmaatụ nke isii. Ọ na si na ọ bụ gịnị? Ọsọ. Ndị Igbo na-akpọ ya gịnị? Run, ọsọ, run. Ọ na nwe na ọ bụ gịnị? Ọnwụ, bụ nke ndị Igbo na-akpọ death, death, death. Ngwale ọmụmaatụ nke asatọ. Ọ na ke na ọ na ke na ọ bụ gịnị? Ọkụkọ, bụ nke ndị Igbo na-akpọ gịnị? Fowl. Ọtụtụ n'ime ndị Igbo ama na fowl bụ gịnị? Ọkụkọ n'asụsụ Igbo. Ngwale ọmụmaatụ nke itoolu. Ọ na nye na a bụ gịnị? Ọnya, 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 bụ nke ndị Igbo na-akpọ gịnị? Trap, trap, trap. Ngwale ọmụmaatụ nke iri. Ọ na-akwe na o na-arị na ọ bụ gịnị? Ọkwụrụ, ọkwụrụ. Ndị Igbo na-akpọ ya gịnị? Okra, okra. Dịrị gabazie, dịrị gabazie. Ka atụ anyị nwere ike iwetara unu na mkpụrụ abịdị ọ. Nyerekwana onwe gị aka dịka onye Igbo ewu ịkwado asụsụ Igbo a ka ọ na-aga nke ọma. Ụzọ ị ga-eji akwado ma bụla gịnị? Ị na-like, na-share. Always share this video. Let it go viral. Ka a mara ndị Igbo nọ n'ebe ọbụla, ndị nọ n'ụlọ na ọ nọ n'ụzọ ije, ka ha hụ na asụsụ Igbo dị mkpa. Ndị Igbo nọ n'ụlọ n'ụzọ ije, ka ha mara na asụsụ Igbo agaghị efu n'ebe ọbụla. Ọkwara ka ọ ha anyị n'ọnụ n'ụbọchị na iji mkpụrụ abịdị ọ emebe mkpụrụ okwu. Anyị ka nọkwa na-ewetara unu mkpụrụ okwu ndị ọzọ. Ndewo.